weta. Tufu weta. Efu bana. Chief Egerengisa. No. Ọ bụ ndị Kpakpando TV. Ndị na-ezisa ozi ọma ihe gbasara omenala site n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị na-ejebe ndị aka ji ọfọ, be ndị igwe, ndị chili ọzọ na ndị chili nze, wee na-ajụ ha ajụjụ. Ọtụtụ ihe gbagwojuru anyị anya n'iru kịta ihe gbasara omenala. Chief, anyị bịara na nke gị. Anyị ma na iso n'otu onye na ndụ ya. Ndị too n'iru nna ha na nna ha ochie. Anyị sịkwa ntata na anyị ga-abịa na-ewe ife gbagwojuru anyị anya. Mgbe onye apụta bụ okenye ifu ọkwa ọjị. Ị bịakwa n'ọgbọ okenye na-anwụ mmanya ma a na-adị 100 years ma ọ bụ karịa. Ifu na okenye ji mpịa atụ na-anwụ mmanya, mana anyị totazi kịta ewezi ihe anyị fụrụ. In the past, I wear a wooden plate for cola. I wear the horn of apple by the elders of the land in the ancient days. Typically, Ido aya na ebe anyị nọ tata bụ na ndị Agwakpu na Kano West na Enugu State, Ugwu Agba Community Village. Chief, ị ga-agwa ọra na eze afa gị, okwu n'ife iwe na okwu ya ya dịka ndụmọdụ na nkuzi na ụmụaka na-eto kịta ịtụpụrụ anyị n'okwu na-agba eji n'aka ya ọkwa ọjị. Anyị si n'ọkwa ọjị pụta, anyị jebezie na mpi atụ. Chief, anyị kene gị. Ahụ Maazị Enokoye Kachi, Igbo Cultural Ambassador. Ọtụtụ ndị jikwazi maịmaị dị ọkụ. Imirikiti na-anụ onu m na Solid FM ụbọchị Thursday. Ọkago na azụ bụ ogbenye. Chief, no. None. Unobia be mad and very happy. Nab moyo menan. Umena nambo. O were nsọ. Umena ne were nsọ. O were osisi ọpọ iji aga ọpọ. And igofia ofia opanwa. O ya ewe problem. Maka na ọfada atụ asị. And the Jehovah kere nkeji. Nke mma egosi unu kịta. Onye na-ewe ha oweta. Onye mee gị ife ọjọọ kama ị ga-eje kọọ ọgwụ. Ma ọ gwabara ọgwụ were osi ọpa akpa ekpere. Si ime nwoke ime nwaanyị. Ya wụ ọgwụ. Ịba na-eme gị ife onye mere m. Papa jere m ekpere. Ọ na-awụ ọkụ hapụ ije na jibi. Na ife unu bịa kịta bụ ezigbo ife. Na bụ na onye na-ebugube na-enweghị ọkwa ama tụwa ọjị wofute ire na ekpere na Nkanụ. Mana Anambra sef ị na-echiri ọzọ ihe aga ọjị. A ga-ajụ gị afọ ọzọ ichi. Anọ m Anambra, anya moto from 1970 trailer. Ụta mbụ nwa na-ama ugbo ibi onye na-ama onye na mbụ na kamp. Oyi shock. So adị m ekpere. Ndị m na-emekọrọ ife erigo. Mana onye m si mba na ihe ọjọọ dịkwa njọ. Kebe obi ome. So na onye na-ewere ọkwa, ewere ihe ọ na-eme. Ọkwa bụ na iwere ọkwa were mpi atụ. Arụsị dị na Nkanụ as a whole. Ewere nke eji akpakọrọ agọ. Arụsị ahụ ma onye jere try ya tata. O jiri mpi atụ. Ọ maghị ọ na-eme. Na bụ ihe mpi atụ na-arị erika. Ịkpata ị na-eme saraka echefuta ji maka iwere ike goo ji nwaanyị na-ere ọ bụrụ nwaanyị nọ na nsọ ewe ihe ọ ga-awa ọkụrụ ọkpụ igo mmanya ọ bụrụ nwaanyị nọ na nsọ na-ebe ere di eme mana ịba dọbacha ihe mmanya anyị na-ere mmanya ahụ iji chọọ ime saraka ihe weta mpi atụ metụcha ya ụta kpọm ibeto ya na arụgụ metụ na arụgụ mee n'irugu mere ka tọba ya
ejufugo ihe ọjọọ dị ebe a ya ochu mebezie saraka then mgbe a na-eme ihe iji ụlọ ma ikpecha saraka a ga-akpọtawa agbọghọ na-amara nwoke o were ọmụ mechaa ya ọ naruo ọfọ n'obodo gị ọmachiata azụ aga mara ihe ime na-adịgo na ị na-eme travel na ị na-apụ chief ka m gbakwasị gị n'ụzọ ana m abịa so ihe ụwa bụ nke eme ihe omenala ihe a bụ kanadu ọ ka nsị ka m gbakwasị gị ka anyị fuke na ihe ndị a niile ị na-akpọ afa ihe a bụ ọfọ efere kịta ngwongwo a niile dị n'elu ya bụ ihe ndị a kụziere na-abịa asị ya thank you mana ọ dị gị kọmọn ebe ọ nọ ifuru nke a kịta mpi atụ ọ ndị ọrụ ihe a eji ekenecha ka ọbara ka ọ na-eri ifuru nke a kịta ihe a na-akpọ ya na nkanụ bụ ọpịọ ijuba nkanụ na sehol kịta erughị mmadụ ya n'ọwere ya ihe a bụ ọpịọ ọ bụ ka eji egbu iwu a na-akpụgbu ọ ka eji egbu efi ada egburu ya na-akpụgbu ewu n'ọhịa efi a na-ewe ebe a na-egbu efi iche ihe a bụ ọpịọ mmụọ ọzọ nwere ike igbupụta nke a bụ the main culture amara nke mmadụ ga-apụta ma o rie mba mana mma njikọta ọdọọkwa izu mma kịta ihe ọbụla i metụrụ n'onu i were atị tọba iwere mma ọzọ gbuo emeghe onye na-ebu ube keta oke na ọwụọ ojebe obodo afọ omenala bụ omenala ada emezi saraka enwe oge mbụ na bụ oge na ya trena na 911 asụ isi ọka nga mbata ụta nka nna m ana m egbu ebi ọtata ndị na-ewere ka ọ ha abịa ekpere gị bọtkịta ụmụaka ba ya hapụrụ ha ma nne ha ma nna onye na-apụ apụ ịjụọ ya ka ebe ọ na-eji ga-ewere mana epuje na fọkọna wee sigụ na-ewere ọkwụ ịnọ na-akpụ ọ bụ ji owe kesi ọkpụkpa gị na ya mara ihe mere eji jide ya ebe a ọ na ịgwa nna gị ebe ọ na-eje ibe ị na-eje ọsị ga-eje na mara ihe ọ na-eme so bịa ka anyị cheta na ihe gbasara omenala ịkpata ego isi mpagụ ma erigo nri onye ọnụ ụwa egbe ha na-agba nri onye ọnụ ụwa emeri gị ọ bụla isi na anụ gwakwa echi oju oyi ma ọ bụ ji ebe ụmụnne gị jee mee saraka onye na-ekpeje ekpere ụtụtụ na abụ 5 o'clock ọ pụọ ọ nọrọ ebe ọ na-awụ ka aka ya awụ mkpụ mmiri mgbe o ji mechaa ipeta ọ ga-ada nọnsens ọkwa ka m hụrụ ka afukene ọkwa ido anya ya ka nwoke ji echizu n'idowe ọkwa na bịa ịpụgụ na ebe a bụ ọkwa na ka esi eji aga ọjị ịpụgụ na ọkwa ha